mara obi nke di ya o. Nwanyị mara obi nke di ya o. Nwanyị mara obi nke di ya o. Nwanyị nọ mara obi nke di ya o. Nwanyị nọ mara obi nke di ya o. Ọ naghị eme ihe na-ewe di iwe ma ọlị. Ma ọ naghị eme ihe na-ewe di iwe. O mee misteki mee, ọ ga-ese gburu ala ya ọba di ya mbara iluwo. Nwanyị mara obi nke di ya o. Nwanyị mara obi nke di ya o. Dị omume onye aka nke nna si n'igwe wee zitere m iluwo. Ọ naghị eme ihe na-ewe di iwe ma ọlị. Ọ naghị eme ihe na-ewe di iwe. O mee misteki mee, ọ ga-ese gburu ala ya ọba di ya mgbara iluwo. So, nwoke mara obi nke nwunye ya o. Nwoke ahụ mara obi nke nwunye ya o. Ọ naghị eme ihe na-ewe nwunye iwe ma ọlị. Ọ naghị eme ihe na-ewe nwunye iwe. O mee misteki mee, ọ ga-aga nakwa biko tara ya nkwobi o iluwo. Mara obi nke di ya o. Nwanyị mara obi nke di ya o. Nwanyị mara obi nke di ya o. Nwanyị nọ mara obi nke di ya o. Nwanyị nọ mara obi nke di ya o. Mana ọ naghị eme ihe na-ewe di iwe ma ọlị. Ma ọ naghị eme ihe na-ewe di iwe. O mee misteki mee, ọ ga-ese gburu ala ya ọba di ya mbara iluwo. Nwanyị mara obi nke elo. Nwanyị mara obi nke di ya o. Dị omume onye aka nke nna si n'igwe wee zitere m iluwo. Na ọ naghị eme ihe na-ewe di iwe ma ọlị. Ọ naghị eme ihe na-ewe di iwe. O mee misteki mee, ọ ga-ese gburu ala ya ọba di ya mbara iluwo. Nwoke mara obi nke nwunye ya o. Nwoke ahụ mara obi nke nwunye ya o. Ọ naghị eme ihe na-ewe nwunye iwe ma ọlị. Ọ naghị eme ihe na-ewe nwunye iwe. O mee misteki mee, ọ ga-aga na nkwobi gotere ya nkwobi o iluwo. Ụtụtụ ọma nọ. Tata bụ nnukwu ụbọchị. Tata bụ afọ. Asịrị m ka afọ taa fọtara anyị ihe ọma. Ị ga-asị nke a Eze-Ana Ugochi tubelu na-enwe aṅụrị etu a. Asị tata egwu anyị dị wee bata bụ egwu anyị alụtụ aka n'ihe anyị chọrọ ikwu maka ya n'ụbọchị taa bụ alụmdi na nwunye ọdịnala Igbo. Etu o kwesịrị ịdị. Asị nke ọma ka merụ nwoke merụ nwaanyị ji onye na-anụ olu m n'ụbọchị taa. Asị m na ị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Asị m onye chụba gị nya daa. Onye echecha ihe ọ ga-eme gị nya ma onwe ya. Onye sicha ya tee n'ahụ ya.
asị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị asị m na ị ga-ejere obodo na ara obodo asị m onye si na akwụghị amacha na mpama ya bara nke ya asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọ dị na ya pụrụ anyị ome asị na ihe ọma ya emere anyị asị m emebere ugobere nke si ibi ebere ya gosi ya ebe ọ ya ebe mgbe ngwa osi na ọnwụ na ọsị na ọ ya ebe gosi ya ebe ọ ya ebe asị m kwukwa anya ihe m kwuru asị m onye fly lụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya anwụ na onye nkwara si ọfọtiwo ndị ajọ mmadụ a na-achụba ndị ilo onye si na ife anyị na-eme ama enwe isi were isi onye a tinye ihe anyị na-eme nwe isi a sị na tata wa afọ ya fụtara anyị ihe ọma agụgụrị m ọfọ na tempụl n'ụtụtụ a wee mee morning rituals wee na-asị na ndị niile na-aga ọfọ na isi ndị enyi m niile si na ọmaka ga-emere ụnụ ndị niile na-ayọ m ka nna ịrụta ha na ịga ọfọ kwa ụbọchị a sị na ebumnobi unu ya emechara mmezu ana m agụkwa ọfọ n'ụzọ pụrụ iche ndị enyi tempụl anyị na-abịa egburu mmụọ anụ anyị ji alụ ọrụ a sị na ọchịchị obi unu niile ya abịa na mmezu na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-aga ọfọ for 21 days nkwu ka a na-agụ ndị na-eche ihu na east wee na-ayọ ka ha na-eketa oke na aja na ọfọ niile anyị na-agụ kwa ụbọchị mmesịa ebido ọrụ nke ụbọchị taa etu a ka ọ ga-adị echi anyị nwekwara ọrụ anyị adịghị enwe breki anyị na-arụ ọrụ kwa ụbọchị ọbụla anyị nwere ụbọchị wụ na ụbọchị ahụ ụbọchị eke ma ụbọchị olie na ya adịghị arụ ọrụ n'Ugochi tubelu na tempụl anyị na-arụ oke ọrụ andị onwere ka anyị ga-esi wee separate ụbọchị ọbụla na ụbọchị a ka anyị ji agba afọ ma ụbọchị a ka anyị ji arụ ọrụ maka na anyị mee na ọfụ ịma na ọrụ ga-adị too much the next day so because of that anyị na-arụ ọrụ everyday ma anyị na-agbakwu afa everyday nke a bụ ihe ị kwesịrị ịma wee na-agụkwazi ọfụ na ndị enyi anyị ndị niile na-agwa ha nnecha vidiyo anyị ha tụsa adịa ndị ọzọ a sị na ụnụ ga-adị ka echi na echi adị agwụ agwụ onye chụwụ na ọ ga-adarịrị onye gwọ ọrụ ụlọ ọgwụ ya nwụọ ka anyị jee akwụ ya onye m kwuru ise abụ m Eze-Ana Ugochi tubelu nnukwu onye nchụaja na Ugochi tubelu Odinana tempụl dị na Oraifite na Anambra steeti anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche ekwuru m na ịgba afa bụ spiritual lab nwa onye Igbo ka ị na-agba afa miri emi ka ị wee na-ama ihe ị kwesịrị ịma wee chukwa ihe dị n'ụzọ gị na ọ bụrụ na mmadụ mara ebe mmiri si bido magba ya ọ mara ebe ọ ga-etikpọ ya na ọkwụsị ghọtara ya ị ga na-agba afa ka ofu wee kwuo na anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche na Ugochi tubelu na tempụl then bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ana m akpọ ndị Igbo ka anyị natakwa n'ọdịnala ọdịnala bụ ụzọ ndụ ọdịnala na-eweta high moral standard ndị ụka ọbịa mgbe ndị mmadụ bido chowe western civilization sobe ndị ụka maka na ndị ụka ọbịa na-abịa uti nkụzi ha wee majia ya wuti western civilization without morals o wee mezie n'ụwa kịta na ndị mmadụ our moral standard dị very low mpụ na ụtọ n'ọka ndị mmadụ na-eme n'ọgba generation nwanne na-edina nwanne ya o nwere ihe o mere generation nwanne na-edina cousin nephew name them that are sleeping around generation ofu nna na-etinekwa ibe ha hey alụ na-eme ndị mmadụ afụtara ihe ndị a dịka alụ o were na-apịa ọdụ n'ala ụfọdụ ndị mmadụ na-apụta asị na ihe ndị gboo metara wee sị na-asị o nwere ihe ndị gboo metara na ihe ndị kịta na-eme karịrị ihe nwa asị ndị gboo mere ịghọtara ya ihe m chọrọ ịkụzi n'ụbọchị taata bụ isiokwu nke ụbọchị taa bụ alụmdi na nwunye na ọdịnala Igbo ịghọtara ya si na egwu anyị gụrụ eso nkwuo he who findeth a good wife findeth a good thing from the Lord. Now ịnụta ezigbo nwaanyị n'ala Igbo mgbe gboo mgbe ezi dị n'ụka ụkwa nwoke toro ụlọ ya na nwaanyị eje nna ya na nne ya sị ka eje gbaa njụ na famili ọ na-eji izere agbụrụ a na-akpọ izere agbụrụ
Ọtara ya na-aga achọ agbụrụ gị nke a na-achọ na-aga achọ agbụrụ adị ezu ori, agbụrụ adị agba n'ilo, agbụrụ nne mụtara nwaanyị adị agba n'ilo, agbụrụ adị akpa isi ma ọ bụ aja. Ịghọtara ya? Ihe ndị a ka a na-enene enye n'afa je jụọ ese ma nwaanyị a nne na nna m nwee je jụọ ma nwa a na-achọ ịbata na ngwurube nna ya ọ ga-adabara ya na nwa ya nwoke. Ọ bụrụ na ejecha n'afọ, ọ bụrụ na rizọt enwetara adị favorable ana ọ bụrụ ihe anyị arụta n'ọrụ, agwa na ụzọ agara na-agbago njụ na ọ gara tru. Ịghọtara ya? Etu a ka esi eme ya mgbe gburugburu. Mana kịta kere ihe anyị na-afụzi na ọrụ oyibo civilization adịgo. Ndị mmadụ nwere ike ife onwe ha na Lagos n'ụbarị ụzọ ihe dị iche iche ndị mmadụ na-eme. Ọnya butere mpụ na ụtụnọ alụmdi na nwunye wee bụrụzie na mgbasa karịsịrị akarị. Civilization nwe onye na-ekwetazi nwaanyị na onwe ya na-anụ akụziri ọrụ ya na nwaanyị emenakarị di ya na-ewu utu ana ọhụrụ nne ya ara. Ọ fịara ahụ na wade some of the things na-ese okwu na marriage today. Nke mgbe akụwara m na 50% of marriages na-agbasa taa, ụfọdụ owu nwere spiritual connection. Enwere ike ọ bụrụ na nwaanyị arụrụ ọrụ n'ozu ya, ma ọ bụ na unusual the word na ọrụ ọrụ dị n'ozu ya, ma ọkwa na nwoke arụrụ ọrụ dị n'ozu ya, wee wụta ha machi onwe ha ka ha wee nwee mpịawa azụ ka onye ọ na wee fine ya level ya ka anyị kwere m nke ahụ. Nwekwazi nke wu 50% of lack of morals. Na generation a bụ generation enwe ozi nsọ. Nwaanyị amara ihe o kwesịrị ime ọnọdụ ya n'ebe di ya nọ, o wee na-ebute nsogbu. Nwaanyị ọ bụrụ na imejọọ di gị, mgbe ahụ ị batara fụ na di gị nọ na mwute maka ihe o firo n'email imetara ọfụma, menatara ya si ya, nna m ukwu, I'm sorry, please it will not happen again. If it requires kneeling down, kneel down. Isi a na-adị atọ ebe akpọrọ ya. Ịghọtara ya? Nke bụ eziokwu na ihe ịmọrọ gbasara nwoke bụ na ezigbo nwoke fụrụ gị n'anya, ọ bụrụ na mmụọ etinyere n'aka na ya, nwoke na-achọ irube isi total submission. Ọ sekriti chọrọ ịnye gbasara ụmụ nwoke. Ile ya agbazina ka ile ncha. Imejọsi ya, nna m ukwu emejọrọ m. Jụọ na akụkọ ndị ụka ọbịa gbasara Abraham na Sarah. Sarah kpọrọ ya my lord, nna anyị ukwu. Ọnya ka ndị Igbo na-akpọ nna anyị ukwu. Di gị bụ Chukwu gị, ọ bụrụ na ị marọ. Ọ bụrụ na ọ dị na-eche ndo, di bụ ochendo nwaanyị, di bụ ugwu nwaanyị. You na-esozi na western civilization, it will not lead you anywhere. Na nka ka nwaanyị nwere di na-akwa akwa arịrị, maka na o nwere oge ọ ga-eluo ịfụ onye kwesịrị ịgwa gị okwu ọgwaghị okwu. Ọnya ka ndị Igbo ji tụọ ilu si na di bụ ugwu. O nwere ihe anyị masị n'ọkwa nwunye mmadụ. Ịghọtara ya? Di bụ ugwu. O nwere onye gị na-enwe misunderstanding ọ sị na gị na enwere okwu ebe kpesara di gị. Ịghọtara ya? Di bụ ugwu. Mana ọ bụrụ na iwe esi ngụ kpesa, onye a nwere ike bie ya aka n'ahụ. Ịghọtara ya? So ọ bụrụ na ị nwere di, lekwata di gị anya ọfụma. Ị nọkwara na be di gị na-asị na nwoke nke ọzọ na outside na ọka mma. O nwere ụfọdụ ndị mma kịta ha bịakwutasị m Eze-Ana ya na ha na-ewute na ọ bụrụ na ife ha ma kịta aka ha ma na ya bụ ihe sere nye na di ha akara ise. Maka na mgbe mbụ maybe youthful exuberance enwere ike ọtị nke ya na-enwere other goodies out there, but it's not true. Nwoke ahụ bịara ọnụ na be nne na nna gị kwuo na ya chọrọ ịnụ mee ihe dị n'isi gị, gbaa nkwụ dị n'isi gị, ọ fụrụ gị n'anya. Ọ fụrụ ụmụ nwaanyị ndụrụ wee sị na ọ gị na ya ga-ebi.
rubere ya isi. Etu a ka ọ dịkwazị ihe na-emekarị ụfọdụ ụmụ nwoke ji ebi ụmụ nwaanyị aka awụ chọọ na dịghị pụtara na aba mba o nwere ike ọ bụrụ na onwe onye mere offset ọ batazie leta otu na imere ọba mba ọ dị nwe ụlọ ka ọ bụ ọbawa mba oge ama nna ya dị sọrị ị hapụziere ya mgbe obi dị ya mma. Ị makwara ihe pụta Chineke ji wee nye Chukwuoke ji wee nye ụmụ nwaanyị romantic body. Yes, romantic body abụ ka i wee na-dilute that masculine power nwoke nwere as the head. Mgbe ahụ ọ bịa na-eme na ya bụ nwoke mere ha karịa mgbe ahụ gịnị ya kwesịrị ịma aka ihe ị ga-eji mana ihe a na-agwa ihe dị natural. Ọ bụrụ na ị mụtara nwa nwoke dị ihe dịka ebe 6 years mụta nwa nwaanyị dị ebe 8 years ịfụ na nwa nwaanyị nwoke a dị 6 years ga na-achaleji nke nwaanyị ọ ga na-achọ na-akwụ na-agịdo ahụ na ya bụ nwoke is inborn the ego and the more that the greatest thing ị ga-eme man to trample upon his ego. Then mgbe ị ga-eji mara onye mmadụ ka ibie si eme ya ebiwo ị ga-amara na nwoke ọbụla ma mụ ma mmadụ nwere ego n'ebe ahụ family dọ. Ị ghọtara ya? So ihe ị ga-eme mgbe ahụ ịfụ na ego ya rise asị nwoke nwe ụlọ ọbata fụ n'onwe ihe ofiru na ọ gara ọfụma wee baa mba ka nwoke ịkụjụọ kaptịn na-agbada nọ n'ofu ụgbọ ịkụjụọ ịkụchụchazie mgbe anwa mgbe obi dịrị ya mma izu bedroom voicing ị kwesịrị ịma Chukwu okike nyere when the nature calls a man will kneel down before you. Even before he enter you, he must kneel down. Ọ ka nature si mee. Ị ghọtara ya? Mgbe obi dịrị ya mma wee sị nna ya nekwanụ ka o si mee nekwanụ ka o si mee. Ọ bụrụ ndị dị ka mma ya eso mgbaghara enwekwa ike jekwuoro chọpịn. Ị ghọtara ya? Mgbe ahụ efu nwoke a apologize ya. Mana ọ bụrụ mgbe ahụ ọ na-achọ igosi na onye nwa nwoke nwe ụlọ ị na-ekere m kwuru right n'ọkwa gụwa mada nwe ụlọ akrash ya. Ị ghọtara ya? Ụmụ nwaanyị ka na-agwa okwu a benatara di gị. It's not a bed of roses out there. Ndị agha na-afọ ndị na-achọ nwunye mmadụ ya afọ ga na-asị gị na nke a nke na-asa gị isi mgbe ị pụtakwa ifo na nke ya ka njọ. Ị ghọtara ya? So ọ bụrụ na Chukwu fụrụ gị n'anya chi gị fụrụ gị n'anya wee nye gị nwoke bịara na be nne na nna gị adị m ekwu maka Abuja mara eji na ọbịa na be nne na nna gị mee ego kpọrọ gị lekwata anya nwoke anya. Ghọtara na-ekwu nwoke ibe m ọ bụrụ na nwaanyị a hapụrụ nne na nna ya wee bịa na-asa afa gị na-aza afa gị na-esinye gị nri na-erubere gị isi biko ejikwana ya wee tii wee gbuo egwu. Ọnwụ na o mejọọ correct ya with love. Mgbe ụfọdụ kpọọ ya si ya nne nọrọ ana gbu ya ihe ọ dị emetasị ọnwụkwarụ mbọsị imejọrọ ya ji egotara ya ihe wee yọọ ya mgbaghara. Ghọtago? Etu a ka ọ dị wee na-ekwu okwu gbasara ọdịnala Igbo mana si na mụ na onwe m personally on my own I believe na mụ na onwe m personal ma anụ nwaanyị na-abụ at the same time. You know why? The reason bụ na ọ bụrụ na ọ bụ mmehie ka ndị ụka ọbịa si ekwu mana onye ọbụla maara onwe mụ na onwe m ihe nke mmụọ my spiritual work is very important to me and having time for spiritual meditation and spiritual exercise is very important to me. So I will not have time to marry multiple wives at the same time. I time. I don't smoke. I don't take alcohol. I don't have time for womanizer. I don't go to parties. Reason, I'm introvert person. So, and one of and the one I have my problem. Sometimes I enjoy staying alone. You know, sometimes having interaction with them and hassle, it gives me joy, gladdens my heart. So, ihe na-ekwu bụ na mana ọ bụrụ nwoke niile ka ekelo na ha na nwaanyị ga-ebi afọ a man in my village be very successful at 43 years. I don't ekwute okwu nwaanyị nne ya emedogo wee yọọ esi ya nwa m ya lụta nwaanyị at least ka ya fụ nwa gị before ya anaba o wee sị ya ekpetara ya nwaanyị ka ọ bụrụ na ọ sịrị na onwe ka ele ka ọ sị na ara ya dara ada ọ bụrụ na ara ya dara si na onwe ike
get the flat. I will tell you because they can't believe too much in a like a woman. No, not do it more, not the other. So one is not the other. Or draw ready. Then when they were the acumen and what it takes to marry multiple wives. Yes, there is nothing wrong with that. If you have what it takes to marry them and maintain peace. The wisdom and the acumen to run such. But then when they were there. So, ihe chọrọ bụ ọdịnala Igbo na-ekwu ịmanụ nke ị ga-emenwu ọnwụ na iwu onye ya na more than one. I wish you good luck. Because you know how to make peace to reign. Ọ gwara ndị nụrụ ofu mana they are not living in peace. Afụgokwa m ụmụnne na-abụ ofu nna mụrụ mana ha na-agba wọ ụmụ okorobịa ịtọ ka dị man mụrụ mana udo adọrọ ịghọtara ya onye buru nwanne ya agba ya ọ bụ ofu nne na ofu nna mụrụ ha etu a ka ọ dịkwa ndị amụkwa n'otu family enwe mụga family mmakwa amụrụ anụ nwoke na nwaanyị ịtọ but they are living in peace. So it didn't depend on the man see where arrange the family. Go to North. I was living in Abuja some years back. But don't some of them man are no multiple wives among them. Their wives sometimes they high uniforms. They are living happily. I have a time to interact with some of them. Most of them are happy. So it depends on the individual involved. My name is Unquo. Instead of going on ịnụcha nwaanyị na-agbalị ilo ya nụrụ nwaanyị ahụ ọfịshalị ka ndị a na be nna gị mara na ị na-anụ nwaanyị mgbe ị chọrọ ịnekpọ nwunye nke isi nne achọrọ m ịnụkpọ nta nda nwaanyị maka ihe nka since na eme solve my problem of this na ịnweta onye ka inwe assistant officially bụ ihe ga-asolve the problem so be it. Mana m ga-eso support ị na-anụ ofu nwaanyị na-achụ ọda nwaanyị n'ilo because a lot of things are involved. Ịghọtara ya enwere so many things adorable mana ọ ka mma na ịkpọtara onye ahụ officially even nwunye gị na-anụ ya ama ya akara eke na ịkpọtara onye officially that means the officially nwee ndị ọzọ n'ilo. Ọdịnala Igbo a sọpọtụrụ ụmụ nwaanyị ide ewu anya ọkụ na dị gị chọrọ onwe any reason dị gị chọọ ịlụ more than one wife. You don't need to envy the woman or envy her children. Ị mara echi o nwere ike ọ bụrụ na ụmụ nwunye di gị amụtara ga-take care of you tomorrow. Unnecessary envy and jealous, it will not help you. It can only entangle you the more. Let's learn how to have good heart. O nwere ike ọ bụrụ ụmụ nwunye di gị anwa at least you have good heart before them. Ga-eme ka ha take care of you. Onye wezi n'anya ọkụ ọ dịrọ necessary. Ị bụrụ di gbaa mbọ na ị nwere ike ịfụ na nwaanyị a gị na ya bi ọ bụrụ na ọ na-emeta ọfụma show ya na ọ na-emeta ọfụma. Nwaanyị kwa na ọ bụrụ na di gị na-eme ọfụma mee ya appreciate. Then ọgwa na unu na-enwe unnecessary crisis check ya na ma ụlọ dịkwa compatible before ịbanye marriage. Mgbe ụfọdụ nkwere ike ọ bụrụ ihe mmụọ tiri ya ka ịnọkọta ịkpọ di ụmụ onye nwoke dọkịta asị na ya ịpụta ya ji het nwunye ya unnecessary ọ bụrụ na actually nwere ihe ọ ya pinpoint na ihe nwaanyị a na-eme dị njọ mana naturally bias. So o nwere ike mgbe ụfọdụ ọ bụrụ ihe mmụọ tiri aka and nkọrọ ma ọ na ọwụ na mgbe ụfọdụ ịbụrụ onye akpọrọ ọrụ ịjụ na ya arụ ọrụ mmụọ nwere ike je gasa data ya mara eji na-enye gị obi aṅụrị ka iwe jere ihe ọrụ gị. Ịghọtara ya ka obe m ebe a onwe ajụjụ ị nwere n'ihe a m kọwara taa gbasara alụmdi na nwunye maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ihe nkwugbo maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo send Alum message na my WhatsApp aga m enyere gị aka. My mission is to help people live better life. Send Alum message 08057837672. Ugochi tubelu Eze-Ana Oraifite nwa Adama echiri m ọzọ Eze-Ana maka ndị amara ọnụ na-asị ka ọmaka meela ụnụ na ụnụ ga-adị ka echi n'echi adị agwụ agwụ ya gazie ọfụ.